Ndeewonu ndị be anyị, ekene m unu. Igbo anyị abịa, Igbo Class World. Ụmụnne, akụkọ a mma akọrọ unu taa, biko uchanụ ntị unu. Ihe nwanne anyị nwaanyị bịa kọrọ m, ọ sị na ya na ọyị ya nwoke na-ayị since ụmụaka fafa na-adịkwa na mma, and ndị befasili ya na ya yizina na ọ bụrụ mmadụ na ọ bụ akụlụgheli, so ọ na-emeni love kill me I die, o kwere ege ndị befa ntị. So ọ yilidefe anyị tigokwa aka o mechaa o nwetazie girlfriend ọfụ. So girlfriend ọfụ ahụ ọyị ya nwoke ahụ wee sị ya biko ya na ọyị ya nwaanyị ahụ ayịzina na ọ dị so wide na ịmago ọ ga na-emepe anya mmụọ, ọ ga na-aghọgbu ya, ọ ga-edufie ụzọ na ọ chọrọ ka ya na ya yi ya. O wee kwetie wee gbala ọyị ya nwaanyị ahụ ọsọ. Ọyị ya nwaanyị o nweta ọfụ, ọ gbaziala ya ọsọ ka ọ wee respect kwe ihe ọyị ya nwoke gwara ya, ka ọ ghara ịnụpụrụ ya isi maka love to the moon kill me I die. So o respect kwa ya ka afụzi mmadụ bịa na-agbalị ama si na ọyị ya nwoke ahụ na the lady na-ayịzikwa na ọ na-afụfa mgbe niile. Nke nwaanyị wee na-asị biko ya agwazina ya na ọ bụ nnukwu ọkpọkpọ asị maka impression o nwe na ọyị ya nwoke a likera the girl. So ya ka o ji na-asị onye ahụ isi gbuo onwe ebizina bịa na-agbalị m ụdị asịrị a, unu bụ ndị ntịse nke ọbabala onye gbalị asịrị mba gbalị asịrị. So ọ na-abazila onye ahụ mba bụrụzie enemi na-atụ ya. Ọ bịakwa kọọlị anya ọzọ si na ọ fụrụ ya, ọ bakwali ya mba ọzọ si anya sie n'iru fụọ Satan. So o wee jekwe jụọ enyi ya nwoke ahụ nekwa ihe nnụrụ ọ bụ eziokwu. Onye nwoke si mba na ọ bụrụ eziokwu na ọ bụ asị. Ya bụ o wee mechie fanayikwa ọ kwụsịakwa iyi dị gịalụ. So o wee jidezie ya ka o jidezili ofu mbọsị na akpịchịkọm ebe dị gịalụ ma ọgọdụ n'obi na-esi nri. Ọ na-esizi nri ahụ o wee bata maka ọ na-azị na-agwa ọyị ya nwoke maka fada ezigbo mma na ọ na-abịa. Ọ fụzi anya wee tie mkpu weli iwe o weli iwe na ọnụma. Ọ sị na o weli iwe wee nwaba nke nwaanyị ọlanụ sabia ọgụ si ya kedu ihe ọ nọ na biya eme maka a na-achọzi ịnụ ya, ka ihe ọ nọ ebe eme ka ihe ọ nọ ebe eme nụsabia ọgụ maka nke nwaanyị bụkwa ọyị ya nwaanyị. Ofiluo big betray wee nụsa nke nwaanyị ọgụ tibie ihe. Enyi ya nwoke ahụ nọkwa di ya. Nke nwaanyị bidokwe fesi enye nụba ọgụ. Ọ sị na o buru nke nwaanyị wa anya n'ala ka ọ wazili ya n'ala. Nke nwaanyị ahụ bịa nali ọyị ya nwoke wee were aka ya wee taa anya alụ na mkpụrụ aka o wee tie aka ma ọ na-ebe. Ọ sị na nke nwoke binye pụọ gbaa ọsọ n'ụlọ. O gbobere ọgụ ahụ. So fanụcha ndị ọzọ bịaziri gboo dị ọgụ ka egbochezi dị ọgụ. O wee nabazia wee sisi ya na ọchọzi na-ebezi akwa. So ọ sịkwa na ọyị ya nwoke bịakwara na-ayụ ya. Ndị be anyị ka ihe ọ ga-eme onye aṅarịbakwa na nke ọyị ya nwoke ka ya na ya bibekwe ka onye aṅarị na. Kedu ihe nke nwoke mini? Ihe m ji akọrọ unu akụkọ a bụ na-ekwe na ihe na-eme mmadụ si mmadụ na-aba ayịzina ka unu wee fụkwa anya sachaa anya gbada o jekwe ya na ya yiba ka a na-anụ ọgụ ka ihe mee na ogbobere ọgụ. O kwesịrị ka nke nwoke wee tiche ike pụọ ka fagbubezie fagbuo onwefa nke ahụ gbasara ka o kwesịrị ka o gbobe ọgụ. Ka ihe o kwesịrị ime ka a na-egbo dị ọgụ ka a na-anụ dị ọgụ. Ndị be anyị unu tinye ọnụ n'ihe a maka ihe a bụ ihe nkụzi wee dịlụ maka ndị na-egbu onwefa maka ụmụ nwoke. Ya bụ a na-anụ ọgụ kịta ọ nọ n'anya mmiri ọ na-asị na ọchọzi ọ na-emekwe na-asị na ọ na-emetụtekwa ka ọnyakwe ọ na-asị m ọnyakwe ka onye ekwene nsị a nyefolo hat ya ịghọtago nyefolo ihe hat ya gwara ya. Ndị be anyị ọnyakwe ka onye ekwene ọ bụ ihe anyị si ka anyị jụọ unu ka unu tụnyeli ya alụ. Ọnya kwekwe nabata enyi nwoke ahụ bak ka onye anabatazina ya. Ọzọkwa bụ ụmụ nwaanyị na-abọ bịa n'ụba ọgụ be gị ka ihe ị kwesịrị ime ị kwesịrị itiche aka n'ike pụọ gbaa ọsọ maka onye karịrị ibie ya akụgbunye. Ị kwesịrị igosi na onye nke ọzọ onye ịka like nekwa onye ịlike ka ọ na ikwesịrị ihe nwanne anyị nwoke emere ọ dị mma nya nwaanyị na-abọ ọkpọta na-anụ ọgụ ọ pụọ. Ọzọkwa bụ ka o si ghọbakwa aghụghọ wee si ya na nwaanyị ahụ ayịzina o jekwezie ya na ya yiba.
ọ bụ ọ na-eme, ọ bụ ka esi eme. Ndị be anyị kesienụ ihe a ka ndị na-amara mmalụ ihe a bụ triks. Ọ bụ nnukwu triks mmadụ amara. Daalụnụ, ka emesianụ.